Ndị be anyị ekene m unu n'ụbọchị nke taa. Anyị si na ya dịrị ndị Igbo na mma. Dịka o si dị, ihe a bụ Igbo Media ka anyị si wee na-ewetara unu ya bụ nnukwu ozi dị oke mkpa gbasata maka ana Igbo and Igbo community and ihe debe na Nigeria. Ya bụ ife ka anyị na-ewetara unu na Igbo Media. Dịka isi wee na-esole anyị, ọ bụ na nke a bụ ụbọchị izizi gị ị na-abịa n'ilu akwụkwọ na Igbo Media, kabaru ka i subscribe and turn on your notification ka ị lapụ miss any of our updates dịka anyị na-etikwu ya n'ilu akwụkwọ kwa mgbe. Dịka o si dị, o nwere ya wetara n'ụbọchị nke taa gbasata maka ka ya bụ ife si ada and gbasata maka ka ya bụ ife si akpọtụ n'ala Igbo. Biko mma achọ ka ige ya bụ ife. Ihe a bụ Biafran Prime Minister MAZI Simon Ekpa. O nwere ife okwu n'ilu akwụkwọ mma achọ ka unu ga-esi ya bụ ife ọ na-adọrọpụrụ anyị ifu nche n'ilu akwụkwọ gbasata maka ihe ndị a niile okwu. Alright, over to you, sir. Ị ga-aga ọjị okwu agwụ gị n'ọnụ. Eche nnọọ ọjị ka a na na-ege ntị ka m n'ụdị unu ga-atụ n'ọjị a gwa ọzịkwa ya ike kwụrụ ọtọ gwụ gị enweghị ị ga-ebido ebido. Azị ka chere gị mgbe ị ga-apụta ikwu okwu ngwa gị ya. Iwere okwu niile ị ga-ekwu n'ọjị wee kpee ya na wee kọsara Chukwu. Chukwu n'aka. PM. Is there my question? Is there and I must say glory be to God and thank you very much for that, because Umunnem and PM, my fear all this time was onyara uli egbagoku ya chipu ya yipukwa ma akwa ndoyi n'ihe na-eshi ihe niile gbakọta ọkụ the same time. My fear has always been eweta this war otu a ishe enye woto ha hụ ya shi ihe agbamụrụ ọkụ enwere ike gbuo Maazị Nnamdi Kanu just for spite. But glory be to God, ishe went underground getting him out of that place, because hey, o deserve him there. Chineke they will not try it. I agree. And they know that very well. Calling. Glory be to God. Man, because as far as I'm concerned, or any question in this movement, when you believe in something and believe it so passionately, like when you judge something you already know. So ihe na ju woto onye ageti kwere nye na dictionary bikono. PM woto ogakwa aba na dictionary siti na-enye na dictionary nye aha. And ọ ga-abagodo na Wikipedia good at the end of ndị ọzọ ndị mịa n'obi Igbo eyuzu mechaa ya mịa agwa obiri woto. Anyway, Chineke nna gozie gị PM. Ụmụnne PM amana m njakịrị maka dị ọjị ashị mmechetere n'oshi ọwụhụkwa naanị lemon ka anyị rege ọjị n'ụkwado ya ọ dịbụ onye zi na PM ọjị na-awụ naanị m na nwanne anyị nwoke anyị luzuru elia ọjị hụju na tre ọmị ga-ata ya si zụbani ya. Ndewonu. Anazụ ọjị anazụ lemon. Anazụ lemon otu. Echeke m na ebe ịzụrụ ọjị ma ị ga-abịakwa zụrụ lemon ngwanụ. Echeke m na ihe na-ege ntị ị ga-azụ lemon. PM ọkwa ịhụrụ nwoke ọjọọ na ndị idetere ihe achị pịama anyị ụtalị a ma eji $100 were kwe kụpụrụ ya aka ọwụmụ enweghị m PM ji ala tinye ọ na-akpa boketi ihe eji akpajuru nye mgbomgbo lina na otu lina na lemon mehu ya were lama Thank you. Chineke next person, Nnenna, can you please unmute yourself? Nnenna, can you unmute yourself? That hold on, that's Nnenna from Canada. Please, everybody can on their camera. Actually, I've given permission to on camera.
Oh no. Yes. Are you hearing me now? Yes, we can hear you very well. Okay. Don't worry about camera. I have to wake up from sleep worry, to go ahead. be one of you. It's about 6 a.m. Yeah. So, because I promise I'm going to show up in this town hall meeting. Abatobie, thank you, sir. The Lord will continue to bless you, strengthen you, honor you, and lift you for us. It is important that every Biafran sleep well because of you. I want you to know this. This is a reality. I'm not exaggerating. Biafrans all over the world, genuine Biafrans, those who refuse to be slaves, those who said no for extermination of Igbo race, wherever they are, when they lay their heads on the bed, when they remember you, they fell asleep. We thank you, sir. Australians, thank you for hosting our PM. In spite of the rejection that is happening there, because I know I have a first-hand knowledge of how much people who live there think that what you are doing is not right, or you are joking. But today, you are proving them wrong. I thank all the media warriors for your relentless efforts to make sure you support our PM and things are happening. And I thank all the bridge officials, the cabinet members, the federal government in homeland, everyone who is doing one thing or the other to support our restoration. We have hope. Thank you. Our hope lies on 2nd of December 2024. Canada as a nation is also working hard to gather like-minded people who are supporting, and we will continue to support line by line, space by space, little by little, we will get there. So today, Canada is going to take one lemon for $50, and also Canada will use $50 to buy okpoji for our PM, making a total of 100 ejema. Thank you all. Thank you, Ne. Thank you for your awesome support. We greatly appreciate it. Yeah. Thank you. Doctor, Daddy, please tell people should be hurrying up because the PM have another meeting. Yes. Not more than 1 minute. If you have anything to add to your 1 minute, it shouldn't exceed another minute. Maybe you want to say something. At most, so that if it is very exceeds 2 important. minutes, we'll mute your mic. So And we need to go to that meeting will be using the same link. Next, Ifeanyi Samuel. Ifeanyi Samuel, can you unmute yourself, please? Unmute. Ifeanyi Samuel. I don't know. Good. Should I be going through the? I don't know who is Ifeanyi Samuel. I can't see any Ifeanyi Samuel. He's on mute Yeah, now. I'm He can speak. Yeah. Go ahead. Greetings, my PM. Greetings, everyone. My name is Ifeanyi Samuel. I am your first subscriber on TikTok and also the first subscriber on X. As you published me, I was very happy to see my PM recognize my efforts so far. Thank you very much. I want to pick up the lemon with 100 ejema. Thank you. Thank you very much. Thank you. Wonderful. Unmute yourself. There's a question for you. Are you in Australia? Yes, I am. Wow. Thank you very much. You are the first person to subscribe to the X page, right? Correct. Wow. Thank you very much. Thank you very much. You're welcome. Oh, good, sir. Thank you. Yeah. Ifeanyi,
I have a before. Kevin or Qualities. Good to see you, brother. You're welcome. Thank you. Next is Emeka. Emeka, can you unmute? Ogalugu, kekwen ka yesi mote Ifeanyi, number Ifeanyi, maka. If I have, I'm on a Kugoku. Okay. Yes, Kugoku. I've met him. Yes. Okay, that's good. Your Excellency, the Prime Minister, United States of Biafra, all cabinet members here present. I recognize our liaison chief, Chief Luke Iwunze, and our distinguished guests, ladies and gentlemen. The Prime Minister, yeah, I want to question. I just want to thank you for all you've been doing. And you know, your commitments and tireless efforts were a real inspiration. Your historic speeches, you know, all the ones you've been making in X, from the history of Finland, and all wonderful speeches you have been making, they are all inspirations. A lot of us have learned, you know, who are not historians, we've learned a lot. We welcome you to Australia. I say good to see you. We are in 100% support of every activities, you know. We pledge our support both now and, you know, forever, until we restore the sovereignty of our nation, Biafra. Yeah, Ejemo 100 Ejemma, where our Goji, Sigidi Siki. We are proud of you. Thank you very much. Wonderful. Thank you, Wanna. God bless you. Ahormo. Yep. Next person, next hand. But our academic highness hand has been up for a very long time. Yes, Ungwa, your academic highness. I'm sure your mic is good now. No, we cannot hear him. Academic highness, we are not hearing you. Do you have mic? We cannot still hear you. Go fix your mic, please. Go fix your mic and come back. Sorry, Pastor Bam, Kemaka Ike Chuku, onyo tuno kezi no. Odiko Batago. So, Emmanuel Musa that have been here, has he said something that is spotlighted? Yes, okay. Emmanuel. Yeah. Okay, I have to remove him now. All right. Okay, I'll bring you back. All right. Okay, unmute yourself. Chuadalam, okay. Hello. Yeah, go ahead. Biko na-eweliwo na call bata mebisie ezigbo okwu m na-ekwu. Mana ka m gbapịa ọsọ ka m maka na ụbọchị abụrụzụ ụmụ arọ. Ka m welu 100 Ejemma wee wele aka ọjị n'afa ndị otu nnọkọ ezinụlọ. Enwezi ike okwu nchọbụ ikwu na mgbe mbụ. Mbịazịa na ọnọkọ anyị na ugwu Awụsa ka m kwuo ya bụ okwu ya makwala anyị na mma. Udo. Thank you very much. Thank you. Thank you, Chukwu. Mazi, can you give this Okezie? Okezie is trying to control my mic. Probably is in a hurry to speak. Okay. Give him the mic, please. Okay, Okezie, can you speak now? Okezie, unmute yourself. Okay. Ndewo. You can put on your camera if you wish. Okay. Our Prime Minister.
Actually, who go because you're a very handsome man and you look like my son. I love you so much. I've discussed with Mr. Iwunze some things. In fact, I would like to have your number because I have the type of heart you have based on what I said before. I have ways we can do something. I'll make a leg welcome you to Australia. I know here at Gidibam. I don't want to waste your time. I've deposited the $100 to the liaison account while the meeting was going on to welcome you. And Jim 100 Gemma Koboda na award. So I will deposit the money. Mr. Wins, I'll give him the account. But I want to be, I'm interested in whatever happened. I spoke with Mr. Wins because of certain the factors at home. Some people might be spy within the Nigerian government. So I want to be silent, but there's some and I'm under oath and I'm ready to take any oath anybody wants me to take. I will be doing what I'm doing. I told him secretly, financially, that one is not a problem. But there are other things we can also suggest that can make things work. Yeah, they can give you my number. Yes, sir. Thank you so much, my brother Jishike. Thank you. No Thank fear. you. We are with you. Thank you. Okay. Sorry, Ogaluku, could I have onye akwuru okwu na biko? Okezie Ogu. Okezie Ogu. Okay. Ogu, yes. Also no ego le. Only cause also no maybe go 100 name kwasi another 100 call just 100. Opugo? No Oku, us near me go 100. Hey, make us see another 100, but no 100 in Kobu don't know. Yeah, two a gem over there. Wonderful. Okay. It's Academic Highness. Are you? Yes, you are on mute. Can you go ahead now? It's not working. It's still not working. Okay, let's go to MAZI GA. You are back again. Yes, okay. So I just wanted, because I worked by caller before, so on behalf of my Olu state, so I did the sum of 50 Australia German, OJ. And at the same time, I'm so happy with what our media team is doing against the terrorist state of Nigeria. The whole support they have been giving our Prime Minister, both the ones in the TikTok, Facebook, YouTube, what have you, and of course on Spaces. So I'm just using another $50 to recognize our media team and say kudos for the support you're giving to the government of Biafra and that of the Prime Minister, making it in total for $350 plus the initial $100, which is $450. Thank you guys so much. We love the Prime Minister. Airborne! And we're going to win this fight. There's no doubt about that. Thank you guys so much. Wonderful. Thank you. Thank you, Godway. Thank you. Thank you. Next person, Dani Olivia Anozie. Can you unmute yourself, please? Yes. Yes, go ahead. Hey, ụmụnne m na anọ naghị nọrịkwa ole amara m si onye ọbụla ree mma. Prime Minister anyị udo dịrị gị ịwụ nwoke eji eje mba alịma gị meje mebere ije biri ụgbọakụ ka ebe nọ ụgbọakụ ka ebe nọ biko wepụta na ụgbọakụ biko wepụta na ụgbọakụ achọrọ m ife video now. Aha. That's good. Prime Minister anyị ịwụ nwoke eji eje mba asị m alịma gị meje mebere ije biri
anya nọrọ na nga onwe m ebe anyị ji achị nwa akịrịbe ga-akwa akpụ ga aka nne ya nọhụ nga ahụ nna ya rị nọ nga ahụ anyị kpụ aka kpa anyị amara n'ebe anyị jiji anyị enwe ike ịla ndị azụ anyị afụala anyị afụachana awụwo otu onye n'ime ndị nzukọ ezinụlọ machịkpala m eji nwa owede ji kpọba anyị lee ka o si dị mma lee ụmụ Igbo abịarụla ndị dị n'otu lee ka o si dị mma ụmụ Biafra abịarụla lee ka o si dị mma ezinụlọ anyị abịarụla ezinụlọ anyị lee ka o si dị mma bụ ndị nwere otu obi mana gbapụ ya ọsọ mekwu makpa anyị jiri mee aga m ebido n'ego eje mma ugbu aha ndị lụkọrọ ya ọnụ onye mbụ nwaada Tina Ijele nwanyị 50 eje mma onye abụọ wụ nwaada Caroline 20 eje mma onye atọ wụ Maazị Chidozie 50 eje mma onye anọ wụ Maazị Mbegbu 202 eje mma onye ise awụrụ nwaada Adadiora mma anyị Akugo nwanyị anyị o jiri 100 eje mma jiji baa nga taa onye isi awụrụ Maazị Ayochukwu Ashiegbu o jikwara 100 eje mma baa nwaada Lọna anyị ji 20 eje mma baa Maazị Freeman Ikotu onye jiri 20 eje mma baa nwaada Juliana Okoro ji 20 eje mma baa nwaada Okeke jiri 20 eje mma baa nwaada Uche Ogbunnefi jiri 30 eje mma baa Maazị Uche Ogbunnefi onye 20 awụrụ nwaada Margaret Joy wee mkpọdukwala ewere iwe biko nne gị nwụrụ o ji 20 eje mma baa onye aza awụrụ Maazị Ikechukwu John actor enye anyị 22 eje mma Maazị Uche Ifebi 50 eje mma Maazị Chidebere Bobwe enye anyị 50 eje mma Maazị Chigozie enye anyị 140 eje mma Maazị Emeka Steven Chike enye anyị 50 eje mma Maazị Louis Besmont enye anyị 127 eje mma abịa kpụkọ eje mma anyị ọnụ ihe o nyere anyị wụ 824 eje mma ma eje anyị abịala ebe eje nwaada Blessing Anache enye anyị 50,000 eje nwaada Ugo Ezienyi enye anyị 10,000 eje Maazị Anthony Chukwu enye anyị 5,000 eje nwaada Agụnwanyị Nene enye anyị 50 eje Maazị Chidindu Ekwumesia enye anyị 10,000 eje Maazị Gideon Chinazom enye m 20,000 eje Maazị Benjamin Amihe enye anyị 20,000 eje Maazị Louis Nwankwọ enye anyị 5,000 eje nwaada Ụgbọakụ enye anyị 5,000 eje abịa kpụkọ agha eji ahụ ọnụ ugbu ihe o nyere anyị 175,000 eje mana ọgwụbe PM
PM akpọgango asị m ekpa ejemma anyị eleghị chere chi ejemma wụ ejemma anyị eleghị chere chi ọwụ amara m chi ọwụ okpogbo ibeti ịmara na ahịa gbasara ya ni ịmara na anụ chee ya echiche chele ihe mere na eji kpọpụ ahịa ịchahụ wee jee mma isi mgbama gị isi mgbama gị ije ejije ije ejije mmanya ije ejije that is anyị ejiri atụle okwu bekee nga bet meme gị iwe ahịa ya ma ije ejije is to imitate nke mara mma ije ejije wụ ije ihe mara ma ị ga-eji afụ ya ahụ mmanwụ ihe mara mma ya ejila eji afụ na mma anyị eji afụ onwe anyị eji afụ mma anyị anyị apụrụla ị ga-eji afụ mma anyị bedị ọzọ ị ga-amakwawu eje mmanwụkwa nwaanyị ọkwara na azụ nwa eje mmanwụ nwaanyị ịhụnanya ọhịa isi mere ekwuo ịmara na chere ma bịa gbala gị ya ma gbajie gị ama ego nna anyị kpara n'ụwa mbọ ọwa ego kere ego akpara mbọ ego onye jiri lọnụ nne mụrụ omene ego na akpara mbọ ego ejiri lọnụ nne mụrụ omene Igbo ji akpọ ya ojo mma Owere ji akpọ ya ojo mma ara Owere na-ahụ na chega abala ọwa ozugbo mmanụ baraba onye ọ gajirila ahịa nwe mba PM nọ na ya ị ga-akụ kele nke dị mma kele nke dị kele awụghị ogele na-ada ndozi kele nke dị ọzọ mbe mama kpọrọ ụmụ egwu ọzọ mbe mama kpọrọ ụmụ egwu manya nọrọ nga akụ manya PM achị Chineke gozie gị gozie ndị niile ị ga nwekwa arụgo ọrụ goziela anyị ada dị ọra mma anyị oyi a ga-eme isi a ga-akụ ya otu aka ahụ ka m jikwa gbaga ndị ọzọ Pastor Vam iwu ezigbote onye m like ahụrụ m gị anya chọọ m ikwu okwu Eliza na Vision 555 Biafra Unite ozugbo nnụ niile ekelela m nnụ ngwa nụnụ mejikwa na ama Thank you. Biko enwere m ike just 1 second. Go ahead. Na-ekene otu nnọkọ ezinụlọ ụmụnne m Chineke m gọziele m unu ebe unu pụtasị na ebe ọ na PM ya na-eje na unu ya esokwa anyị n'asụsụ ndị mbụ na ndị egede n'asụsụ ndị Igbo bikos na oyiwe anyị ji eje ụmụnne m ana m ekene unu kenesi unu ike jidenu ka unu ji bikos na ndị anyị sị na onye nwere mmadụ ka onye nwere ego ọ dịghị izi and if ya na-aka akwa n'ume bikos onwe obodo PM eje na-eje anyị eje eso n'ọsọkwa anya ụlọ iwulili iwulite na anyị na-eso nga ọrụ anyị pụtara ebe ọ nọ na anyị je na-eso n'ebe iri ya aja n'ukwu bikos na onwere onye ọzọ anyị nwere ahụ PM and ụnụ maka na mmụọ nọ n'ihu mmụọ nọ n'azụ unu nwere idea so ugbu a ka nne m ekele gị jide ka iji adị m happy na biko o nwere ife onye m chọrọ ịjụ Carolina biko maazị onye be gị Carolina iwu nze ọ nọ ya nwere n'otu nnọkọ ezinụlọ abụ nke ahụ ịnọ Italy ọhụ Carolina nke Italy ọ nọ n'otu nnọkọ ezinụlọ mebi otu isi ekwu ya na ọ ga-abatazi na ọ ga-abata onye be mma dịkwa happy na-abata n'otu nnọkọ ezinụlọ obi ya atọ m ụtọ thank you very much Okay, daalụnụ ada dị ọla mma ndị otu nnọkọ ezinụlọ Ụgbọakụ Ikechukwu ekene m unu rinne ewerere m unu aka ekene m unu ndị otu nnọkọ ezinụlọ obi jupụtara m aṅụrị o sokwa n'ofu onye n'ime anyị mba Ayochukwu o so n'ofu onye n'ime anyị n'otu nnọkọ ezinụlọ obi jupụtara m aṅụrị mgbe m bịara gwa ọrụ na ọbata obi na-abịa Australia a wee kwado ihe anụwa
and eji m ohere a wee na-ekene mmadụ niile tụrụ ego tinyere aka n'akpa iji wee kwado otu nnọkọ ezinụlọ n'otu unu si wee ba na onye na ọbata obie awa PM na ọbịbịa ọbịa na Australia. A sị Chineke ga-akwụghachi unu mmaji kwuru mmaji ebe unu esi na-eweta Chineke ga-edeghachi ya. Daalụnụ n'ọrụ ọma unu na-alụ Biafra. Ndị otu nnọkọ ezinụlọ Ikechukwu ọbata obi ichetara last time ị bịara France, Ikechukwu gwara gị na otu nnọkọ ezinụlọ ọ yọrọ gụ na ọ ga-eso na pati one of the party a ga-eme ma Biafra bịa. So and ọkwa asụsụ ndị mbụ na ndị egede ndị gboo ihe anyị na-eme ebe ahụ, anyị na-eme omenala onye agha na nwanne ya ihe anyị ji nọ n'ebe ahụ. So anyị kwụgo n'azụ ịnwego ka Dada Ọlamma kwuru ya, ebe ọwụ na ị na-aga na anyị so ga-aga ebe ahụ. Daalụ ọbata obi ya. Ndị be anyị daalụ nne nnukwu unu si wee na-esore na Igbo Media dịka unu si na-esore anyị sị na Chukwu oke abịa mapụrụ mmiri na ya gozie niile n'ofu n'ofu otu anyị kwuru otu akọ ya dịrịrị ise kabakwa alụ ka itinye alụ nke gị na ihe niile na gbasara maka ihe Biafran Prime Minister kwugasị n'iru akwụkwọ ana ndị ọzọ dị iche iche kabarụ ka itinye alụ nke gị ife ichere n'ụdị nke gị gbasara maka ya bụ ife dịka anyị nọkwa na-echekwa olileanya na Maazị Nnamdi Kanu ya pụta oge na-adịghị anya na n'ụlọ mkpọrọ. Anyị sị na Chukwu oke abịa ma ga-enye ya ike nọnyere ya chekwaba ya mana anyị kwuru otu akọ ya dịrịrị ise. Thank you and also stay tuned at Eastern News 24. Ka emesịa nụ ndị be anyị.